asaa mere ndị Igbo ji eme mmemme ịwa ji maọbụ iri ji. Ndị Igbo were ji dịka nri kasị nri ndị ọzọ. N'ihi nke a, ha ji mmemme a kwanyere ji ugwu pụrụ iche iji hụ na ọ na-eme nke ọma. Nke mbụ, ndị Igbo nwere nkwenye na ọ bụ mmụọ Ahajiọkụ bụ ya nwe ji. N'ihi nke a, ha na-eme nke a iji kelee ya otu o si nyere ha aka ịkọpụta ji n'afọ ọbụla. Maka na Igbo kwenyere na ekene onye na nke o mere wee nwee ike mekwa ọzọ. Nke abụọ, ndị Igbo were ji dịka nri kasị ndị ọzọ. N'ihi nke a, ha ji mmemme a kwanyere ya ugwu pụrụ iche iji hụ na ọ na-eme nke ọma. Nke atọ, ọ bụ oge ndị Igbo ji ekele eke kere ụwa, ndị ichie, ụmụ mmụọ na ihe ofufe ndị ọzọ maka nchekwa na nlekọta ha n'oge ha na-akọ ya bụ ji, ma bụrụkwa oge ha ji enye ife ofufe ndị a nri. Nke a mere obodo ụfọdụ ji akpọ mmemme a ịlọ mmụọ. Nke anọ, ọ bụkwa oge ndị Igbo ji egosipụta na ha esigo n'oge ọrụ banye n'oge ezumike, na ha esikwana n'oge ụganị maọbụ ụnwụ banye n'oge uju nri, maka na ọ bụ aka aja aja bụ ya na-ebute ọnụ mmanụ mmanụ. Nke ise, edekwara mmemme a iji hụ na ndị mmadụ ejighị maka agụụ maọbụ ụbịam gwupụta ji ha mgbe ha ekwesịghị ya. Nke isii, ejikwa oge mmemme a achọ ọdịmma nakwa ọganihu obodo site n'ịchụ nta ego maka ọrụ mmepe obodo dị iche iche. Nke asaa, ma bụrụ nke ikpeazụ, ejikwa mmemme egosipụta ụmụ ụwa maka omenala ndị Igbo. Dịka iji maa atụ, abịa n'oge mmemme iri ji maọbụ ịwa ji, abịa n'obodo niile dị n'ala Igbo, ha na-enwe mmemme iri ji kwa afọ ọbụla. Ụfọdụ na-akpọ ya iri ji, ụfọdụ na-akpọ ya Ahajiọkụ, ụfọdụ na-akpọkwa ya ịlọ mmụọ. Mana abịazie, o nwere ka obodo ọbụla si eme nke ha. Ụfọdụ ga-abụ ọ bụrụ na igwe ha maọbụ eze ha erighị ji, ha agaghị eri ji n'obodo ọbụla dị iche iche ha nọ. Ụfọdụ na-emekwa otu ọbụla o si wee sọ gị, otu i si wee kwadota, irie ji nke gị n'agbanyeghị na eze obodo gị erigo maọbụ na o ribeghị. Omenala Igbo agaghị ala. Ka emesịa.